Igbo bụ Igbo ekenekwa m ọzọ. Unu n'anya unu afụ na ife obodo ji were eje mba na ọ nọ n'igwe anyị. Nwanne nwoke ka ha na ha ọha na eze n'anya. Igbo mama na-ekene m na-asị nke onye chiri ya emegịnị ya chọrọ. Ihe ọma ka anyị na-achọ, ihe ọma ya eruo ya aka. O nwere onye ji nke mmadụ ejikwa eji nke anyị. O ji ihe nweta wenye aka elu akalagodi omegịnị ogotu. Ị nụrụ ya? Unu n'anya unu ga-afụ onye unu na-ajụ m oli ogologo oge maka na o nwere ife onyonyo nke anyị mere ọtụtụ imeriime ndị mmadụ na-ajụ m, ndị nọ n'ugwu, ndị nọ na ndịda, na-asị m Maazi-UC onye abụ nwanne nwoke mgbana tata ka m gwa unu nke bụ eziokwu. Onye mụ na ya bụ John Lafta, unu ma n'iru akwụkwọ ofu mbara ka anyị bụ ofu obi. John Lafta kene ọha na eze. This is about John Lafta, the speaker board, aka ya? Ebe a ka ọ na-akpata onye nọta anyị niile nọ ebe a. Ị nụrụ ya? Ọ bụ ife agụzi Igbo ji eje mba. Onye jụrụ ogwugwo nwara udo nke 2024 na onye si na ọ ma nwụkwọnụ ya agba maka chi ọghọta na ọ na-eme. Ekenekwa m, cheta na ọ bụ na nkwado nke ndị ụlọ ọrụ Maazi-UC ka anyị nọ n'ime Igbo. Mmanụ.